Ataboka nke 33 n'oge na-adanyeghị n'emume afọ nke 3 na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ ebe a tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja Mass tata. Na aja nke Mass tata, ịma ike bụdụ na-enye Chineke ekene n'isi Mother Teresa Ego Ọkpala, na-ayọkwa ka Chineke na-agọzi ya, na-enye ya arụ ike, na-edu ya, na-echekwaba ya n'olibo ọ na-agba n'ụlọ nke Chineke. Patrick Nwosu na ezinụlọ ya na-enye Chineke ekele n'isi nwa ha Jacob ihe a na-achọ Nwosu, onye nke na-eme mmemme arọ 10 o ji wepụta ụwa nke anụwa, wee na-ayọkwa ngọzi Chineke n'isi ya. Ndị Sacred Heart of Jesus na Immaculate Heart of Mary na-ayọ ngọzi Chineke ududi ihe na nchekwebe ya n'isi ndị otu ha niile, wee na-akịta ha na-akwado ibido otu anụnwa n'ebe anụnwa ka ọ na-aga n'ihu ọfụma. John Paul na Nwakamma Okechukwu na-ayọ nchekwaba Chineke n'isi ezinụlọ ha, wee na-ayọkwa ihe ndị ọzọ niile ha bụ n'obi. Elias Ụgbọgụ na-ayọ ihe ọbụla ji Nnamdi Kalụ ọka ji wee nọrọ ebe ọ nọ ka Chineke mee ka arapụ ya. Elias Ụgbọgụ na-ayọkwa nchekwaba Chineke udurie n'isi ndị youth na ndị young adult nọ na parish anụnwa ka Chineke na-agbazi ha na-edu ha. Bọni na Uju Ezechukwu na ezinụlọ ya na-enye Chineke ekele maka ngọzi ya niile, were na-ayọkwa ihe ọbụla ihe ndị ọzọ niile ezinụlọ ya bụ n'obi. Ezinụlọ Mark na-enye Chineke ekele maka Reign of Favors nke batara n'ezinụlọ Mark niile n'isi ụmụ ha na n'isi grandchildren ha. Tony na Ịma ike bụrụ na-enyekwa Chineke ekele maka ọdịmma Chineke na ezinụlọ ha, wee na-ayọkwa maka ngọzi ya, nchekwaba ya na oriri ya. Grandma Kalista Ezeokoye na-enye Chineke ekele n'isi nwa ya Chidi Ezirim Ụkwụanị bụ nwa ya, wee na-ayọkwa ka Chineke na-agọzi ya, na-edu ya, na-agbaziri ya. Jude Mmojekwu na-ayọkwa ihe ọbụla ihe ji Nnamdi Kalụ n'ebe ọ nọ, nna biko ka o mee ka ndị a chegharịa ka a raa ya na-enweghị nsogbu ọbụla. Lenọs na Ngọzi Anụnwa na-ayọ maka ọdịmma ụmụaka nke ha, ọdịmma ụmụ ha na ọdịmma ụmụaka niile n'ụwa niile, wee na-ayọkwa maka mkpụrụ obi nwa ha nwaanyị nke Iruka Cynthia Anụnwa Ọrakpo. Kate Okoye na-ayọ maka mkpụrụ obi nwanne ya nwoke Charles Onyebuchibe na nwanne ya nwanyị Sabina Oji. Ezinụlọ Ezirim na Alọfoje na-ayọ maka mkpụrụ obi ndị niile nwụrụ anwụ na ezinụlọ Ezirim na Alọfoje.
Eddie na Angie enwedo n'ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi mama ha Justina Mgbafọ ego igwe enwedo. O si na Nneka ụfọdụ n'ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Dominic ụfọdụ, Augustine Ututo, Father Julius Ututo na Father Godwin Ikobi. Ezinụlọ Ogoke na Ejike na-ayọ maka mkpụrụ obi Luke Sunday Ejike. Boni na Uju Ezechukwu na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Grace Igwedibia. O si na Nneka ụfọdụ na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Justina Okeke, Silas Okeke, Marcelina Okudoba, Leonard Ututo, Raphael Ututo na Bertrand Ufondo. Ndị otu ndị prayer line na-ayọ maka mkpụrụ obi ndị niile ndị otu ha rapụrụ ụwa nke a, wee na-ayọkwa maka ndị niile nwụrụ na n'ime ndị otu ha, n'ime ezinụlọ ha na n'ime extended family ha na mkpụrụ obi ndị nke nọ na purgatory. O si na Nneka ụfọdụ na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Christiana Obiora, Margaret Obiora, Maria Obiora na FOC Ọba. Boni na Uju Ezechukwu na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Basil Ezechukwu, Sylvester Ezechukwu, Agatha Ebo, Fidelis Ọkpala na Ekene Emechebe. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasa anyị tata bụ ụkọchukwu Kenneth Chukwu. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na okwukwe. na nwa na mmụọ nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Yesu Kristi
na ịhụnanya nke Chukwu na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi ndị mụrụ n'anya, udo dịrị unu niile. Unu abọọla chi. Ya ka anyị na-eru ihe aja masị dị asaa dị maka ndị niile bụ ndị nyọrọ ya dịka a gụpụtara anyị na mbido ụka. Anyị na-echetakwa mmadụ niile yọrọ anyị ekpere n'ụzọ dị iche iche, ọkachakwa ndị niile bụ ndị nọ n'ọrịa na ndị na-ata ahụ. Ụmụnna, anyị kwado ụwa anyị nke ọma maka nnukwu emume nke Yukarịstịa site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lụghara elugha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịlọwata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Now
Chineke. Anyị bụ Jesu Kristi. Otito dịrị Chineke. N'aka dị elu. Otito Dịrị dịrị Chineke. Nyere m nsọ, nyere m nsọ, n'ebube Chukwunna. Ka anyị rịọ arịrịọ. Inwenụ Chineke anyị, biko nye anyị aṅụrị ịdị na-efe gị mgbe niile. Gị bụ onye ihe ọma niile si n'aka ya abịara anyị. Gị ka anyị na-agbara odibo. Biko mee ka anyị site n'ịgbara gị odibo nweta aṅụrị zuru oke oge niile. Site na dị nwere anyị Yesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị, n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu, site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Malakai. Lee, oge na-abịa mgbe ndị nganga na ndị ajọ omume ga-erepịa dịka ha bụ igbugbo ọka. Ụbọchị ahụ ga-ere ka oke ite ọkụ. Ụbọchị ahụ na-abịanụ ga-erepịa ha na-ahapụghịrị ha ngalaba maọbụ mgbọrọgwụ. Ọ bụ dị nwenụ nke igwe ndị agha na-ekwu ihe a. Ma banyere unu bụ ndị na-atụ egwu aha m, ka anyanwụ nke ezi omume ga-awara. Ọ ga-ewetakwara unu ọgwụgwọ mgbe ọ na-amụkwasị unu. Okwu nke osebụla ụwa. Abụ ọma na azịza ihe anyị ga-aza bụ: Dị nwere anyị na-abịa iji ịkwụba aka ọtọ na-achị mmadụ niile. Zanụ ya. Dị nwere na-abịa iji ịkwụba aka ọtọ na-achị mmadụ niile. Dị nwere na-abịa iji kwụba aka ọtọ, ịkwụba aka ọtọ na-achị mmadụ niile. Dị nwere na-abịa iji kwụba aka ọtọ, ịkwụba aka ọtọ na-achị mmadụ niile. Werenụ ụbọ akwara na olu abụ dị mma were dị nwere anyị ukwe ọma. Jirinụ opi ike na-ada ụda wee ukwe n'ihu eze ahụ bụ dị nwere anyị. Dị nwere na-abịa ịchị mmadụ niile. Dị nwere na-abịa iji kwụba aka ọtọ, ịkwụba aka ọtọ na-achị mmadụ niile. Ka osimiri na ihe niile dị n'ime ya bigbọọ, ụwa na ndị niile dị na ya. Ka mmiri niile kụọ aka ha, ugwu nta niile ekwupụtakwa aṅụrị ha n'ihu nke dị nwere anyị. Dị nwere na-abịa ịchị mmadụ niile. Dị nwere na-abịa iji kwụba aka ọtọ, ịkwụba aka ọtọ na-achị mmadụ niile. N'ihi na dị nwere anyị na-abịa ịchị ụwa. Ọ ga-eji kwụba aka ọtọ na-achị ụwa, jirikwa eleghị anya n'ihu na-achị mmadụ niile. Dị nwere na-abịa ịchị mmadụ niile. Dị
ụtọ na-achị mmadụ niile. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi nke abụọ Pọl dị nsọ degara ndị Tesalonika. Unu onwe unu ma nke ọma ka anyị siri dị mkpa. Unu onwe unu ma nke ọma ka anyị siri dị mkpa na unu ga na-eme ihe otu anyị siri mee mgbe anyị nọ n'etiti unu. Anyị ebighị ndụ aghara na umengwụ mgbe anyị nọ n'etiti unu. Anyị erighị nri onye ọbụla na-akwụghị ụgwọ, kama anyị rụsiri ọrụ ike, dọgbukwa onwe anyị n'ọrụ abalị na ehihie, ka anyị ghara ịbụ onye ọbụla n'ime unu ibu arụ. Ọ bụghị na anyị enweghị ike ịna unu ihe oriri, kama anyị mere nke a ka anyị wee tọrọ unu ezi ụkpụrụ unu ga na-eso. N'ihi na ọ bụrụgodu mgbe ahụ anyị nọ n'etiti unu, anyị nyere unu ya dịka iwu na onye ọbụla jụrụ ịrụ ọrụ erikwala nri. Anyị nụrụ na ụfọdụ n'ime unu na-ebi ndụ umengwụ. Ha bụ naanị ndị oriri, ndị anya ha tọrọ n'ihe onye ọzọ, ndị na-achọghịkwa ịrụ ọrụ ọbụla. N'aha Onyenwe anyị Jesu Kristi, anyị na-enye ndị dị otu a iwu, na-arịọkwa ha ka ha jiri nwayọọ hazie ndụ ha, mụta ịrụ ọrụ ka ha wee kpata ihe ha ga-eri. Okwu nke osebụla ụwa. Hallelujah, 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 hallelujah. Dere. Ụfọdụ na-akọ akụkọ otu esi okwute dara oke ọnụ na onyinye ndị mmadụ jiri tụọrọ Chineke mma chọọ ụlọ nsọ mma. Yesu wee sị ha, lee, ihe ndị a niile unu na-ahụ, oge na-abịa mgbe a na-agaghị ahapụ ọbụna otu nkume n'elu ibe ya, ma a ga-akụdacha ha dum n'ala. Ha bido jụọ sị, onye nkụzi, olee mgbe ihe ndị a ga-eme? Kedu akara ga-egosi na ihe ndị a gaje ime? Yesu wee sị ha, kpacharanụ anya unu ka mmadụ ọbụla ghara iduhie unu ụzọ, n'ihi na ọtụtụ ga-abịa were aha m na-agwa ndị mmadụ sị, abụ m Kristi ahụ, na-ekwukwe sị, oge ọbịbịa ya eruola, unu esokwala ha. Ọzọkwa, mgbe unu nụrụ na agha na-abịa, ma ọ bụ nụ maka ọgba aghara dị iche iche, ka ụjọ ghara ịtụ unu, n'ihi na ihe ndị a ga-ebu ụzọ mezuo ma ngwụcha ụwa erubeghị. Yesu sịkwara ha, mba ga na-ebu agha, eze na eze ga na-ese okwu. A ga-enwe oke ala ọma jijiji na ụnwụ na ajọ ọrịa na-arịa ọha mmadụ n'ebe dị iche iche. Akara dị egwu ga-apụta na mbara igwe, abịakwa nwee ihe ịrịba ama.
ma tupu ihe ndị a niile mezuo, ha ga-ejide unu, butere unu okwu na ụka. Ha ga-akpụta unu n'ụlọ ekpere ma n'ụlọ mkpọrọ, bịakwa kpee unu ikpe n'obi eze na n'ọgbọ ikpe ndị isi ala n'ihi aha m. A ga-akpụta unu ka unu gbara m akaebe. Ihe m gwara unu bụ kpebienụ n'onwe unu tupu oge ahụ eruo na unu agaghị echegbu onwe unu maka ihe unu ga-aza, n'ihi na mụ onwe m ga-enye unu ọnụ okwu na amamihe nke onye ndị na-emegide unu na-agaghị enwe. Otu dịrị ya eso. Ọ bụrụ na anyị gere ntị mgbe a na-ebido Mass, a gwara anyị na ụka taa bụ ụka nke ole? Ụka nke ole? 33 n'oge na-adanyeghị na emume. Afọ ụka ọ dị ole? Afọ ụka dị 34. Asị anyị na taa bụ ụka nke 33. Ihe ọ pụtaziri na ọ fọrọ otu week afọ nzukọ eme gịnị agwụ. Ya bụ ihe anyị na-akpọ liturgical year. Maka na Sunday na-abịa anyị ga-eme emume Christ the King. Emeche emume Christ the King, Sunday ọzọ na-esote ya anyị ebidozie ụka nke mbụ n'oge Advent, first Sunday of Advent. So ọ bụzi ihe na-atụ ha anyị n'anya na ọ bụrụ na anyị lee anya na ihe a gụpụtara anyị n'akwụkwọ nsọ taa, ihe ọgụgụ nke mbụ anyị gụrụ site n'akwụkwọ onye amụma Malaki, ihe a na-akpọ ha bụ ihe a na-akpọ apocalyptic text. Apocalypse. Kedu ihe bụ apocalypse? Ana m ajụ unu, jisi ike kwuo, ọ bụrụ naanị m ga-ekwu ka taa. Gịnị bụ apocalypse? Ụwa mmebi. Mana ọ bụrụ na anyị gaa na akwụkwọ ikpeazụ na Baịbụl a na-akpọ Revelation, akwụrụ mana ihe a na-akpọbu ya mbụ apocalypse. So apocalypse bụ asụsụ Greek, mana atụgharịzie ya n'asụsụ Latin, apocalypsis atụgharị ya n'asụsụ Latin ya wụrụ revelatio. Revelatio wụ revelation. Kedu ihe wụ revelation dị na ọhịa m chọziri ịnụ? Mkpughe. We have to understand that for us to get what we are reading today. Ma ị na-ebu ha n'obi na ihe a anyị na anyị taa wụ mkpughe, ị gaghị aghọta ihe a gụrụ. Mkpughe wụ ihe a na-akpọ revelation. That is ihe mụ na gị ga na-ele anya mana anyị ahụghị ya. Sọsọ Chukwu ga-abịazi mere anyị ya dịka mgbe nwaanyị na-agba akwụkwọ. Enwere ihe na o ji akọva ihu ya kwa ya. Ha rute n'ọta eme gịnị? Ekpughe ya veil ahụ, gị hụ ihu nwaanyị ahụ na nchake. Ọkwa ya wụ ihe anyị ga-eme taa n'ihe a gụpụtara anyị ebe a. God is revealing something to us. Mụ na gị agụọ na ya wụ ihe, mana otu esi gụọ ya, ihe ọgụ nke mbụ agụrụ taa sọsọ 1 minute ka ọ nụrụ. Ikekwa ụfọdụ n'ime ya, we have not even sat down ihe ọgụ ahụ agwụ. We have to look through it and then be sure of what God is trying to reveal to you and me. Maka na ihe niile awụ ha gbasara end time. God is trying to let us know something that is very important that we have to catch. Ọ na inweta ya, then we are in the right place. So onye amụma Malakai bịara sị o, enwere ihe o kwuru ebe ahụ na-atụ egwu. Ọ sị lee, oge na-abịa mgbe ndị nganga na ndị ajọ omume ga-erepịa dịka gịnị? Dịka egbugbere ọka chaff na-ara ahụ ere. Ndị nganga na ndị ajọ omume, time will come when they will be consumed in the fire. Ihe abụ ha okwu gbara belebele.
okwu a bụ wait maka na asọ osekpụrụwa Chineke na-eme gịnị na-ekwu n'oge ga-abịa mgbe ndị nganga na ndị ajọ omume ga-eme gịnị ga-erepịa dịka gịnị ọkụ bad mana obi ha ebe ahụ ọ bịazie sio ma banyere unu ndị na-atụ egwu aha m ka anyanwụ nke ezi omume ga-eme gịnị gawara unu ile ya ebe dere ya n'asụ bekee na bulletin n'asụ bekee ọ sị but for you who fear my name there will arise the Son of Justice with its healing rays. Okwu ọma maka ndị ajọ omume ha ga-eme gịnị ha ga-erepịa dịka ọkụ maka ndị ezi omume kwe gịnị ga-eme anyanwụ dịka otu Aisha enwe ndị nsọ foto ndị nsọ ile foto ndị nsọ enwere ihe na-anụ ha n'isi akwụ ya Malaki kpọgị ya taa anyanwụ nke ezi omume ga-eme gịnị ga-achakwasị ha so ụzọ ihe abụọ anyị hụrụ nke mbụ ịdọ ndị ajọ omume aka na ntị na ha mee gịnị na ha